ebe anyị kwụsị nkata ata naghị atụzi ihe na-asị na ọ na-abịa ewere ọnụ gba nwata ọ sị na-eji akụ wee gbe ka ebe enyi nke ka nkọwa enyi nke ma fom aga n'ihu nwanne m nwoke ma nwanne m nwaanyị na-ege m ntị biko sọskraịbụ alụ ma chi alụ niile ewere ọnụ gba nwata ọ sị na-eji akụ wee gbe etu esi eji ọnụ agba nwata nke mbụ ka nkọwagodi fim nke bụ ka m nwee ya na ụmụ obere nwa dị afọ 5, 6, 7 o nwee ife ome ife afọ ebe ejide si na ahịa apịa ịtara ahịa apịa ahụ ofu okenye ma nne ya wee pụtara si biko ụmụnne m hapụ nne nwa ọkwa obere nwa ka ọ nwa dị fọm mmeka n'ife nke na-amala ama biko oge afọ ekwuchi okwu dị anya mechaa ife niile okwu wee gaa n'anya ewesị nwa ngwa anyị arapụkwa ya anyị rapụ maka nna ya maka anyị rapụ maka okenye nwa rapụ nwa oge apụta echi ifu nwa afọ arapụ ọ na-ekwu okwu ọsị ndị nwa mba jide ma ọnwụfe mekwanụ ọnwụfe mere m ọsị onwe ego na-eji wee gba m ngwa ọrụ ego nkwụ na-apụta arapụ m olu mụọ n'okwu afọ okenye afọ ma okwu afọ nna ya kwụ ike gbapụta ya a na-eji ya asị ewere ọnụ gbaa nwata ọsị na-eji akụ wee gwe ọma na okwu afọ okenye afọ ma nna ya kwụ akụ afọ ebe a na-atụ ilu nke nwa na ahụ azụkịta ụmụfe maazị agụba mee ya sị na ngwa n'ife ya eme nke ọya mụrụ na nna ya ejego kwụọ ụgwọ na ya sị anyị ejezi n'ije abalị ọ na-eje ije abalị oje ofu ụbọchị ndị uwe ojii wee kpara ya aka nke nna ya eje be ndị uwe ojii na-ayọ sịpa biko apụ nna ọkwa m ga-etezi inye ozi gwa m ga eme ya si ya ji apụta ezi abalị na ma ọdọkwa na-apụta ezi abalị nna ya ogidezi ya ogide alapịa ma pụta ọsị ndị mmadụ ọwa ndị polisi kpụrụ m ọnwụkwa mere m ndị uwe ojii kpụrụ ọnwụkwa mere m na-arapụ ndị uwe ojii na-akarị mpa awụ ụmụazị asị na-ewere ọnụ gba nwata ọ sị na-eji akụ wee gwa ọ ga-adịrị anyị mma na oyi dịrị anyị mma na afọ dịrị anyị mma na nkwọ dịrị anyị mma na oke anyị ka emesịa